Agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta. Agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta. Agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta. Ndị bekee ga-asị, the ant does not have guns but it hunts. The ant does not have guns but it hunts. Ndị ọma, ekele m unu. Nke a bụ ilu anyị nke taa na ihe onyonyo anyị ịtụ ilu Igbo. Ilu a wee bụrụ ilu a na-atụ na ọ bụrụ na ị chọrọ ịja mmadụ ike, maọbụ na ị chọrọ ịgwa mmadụ na ọ dịghị nzuzu, maọbụ na onweghị onye dị nzuzu, onweghị onye chi ya kechara o wee dị nzuzu, nke na onweghị ihe gbasara onye ahụ dị mma, n'ihi na onye ọbụla nwere ihe o ji aja ike, onye ọbụla nwere nke ahụ ọ ga-emelinwu, onye ọbụla nwere ihe o ji wee kwupụta ihe bụ mkpụrụ ike nke ya. Maka na ile anya ịhụ na o nwere ihe onye ọbụla ji eke ike, o nwere ebe ịka wee dị mma, o nwere nke ahụ ị na-emelinwu. Ọ bụrụ na ị chọrọ ịja mmadụ ike, ị chọrọ isi onye ahụ na obi adana gị mba n'ihi na o nwere nke ị na-emenwu, n'ihi na nke ahụ ị nwere ike imepụtara gị ihe, ị nwere ike si onye ahụ na agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta. Maọbụ na o nwere ebe a na-ekwu maka mmadụ na-asị na onye a enwechaghị ihe o kwesịrị inwe, dịka ọ na-agba oge ụfọdụ achọrọ inye mmadụ ọrụ, asị na onweghị ụgbọala, kedu ka ọ ga-esi wee si ebe obi wee na-abịa ọrụ ọsịsọ, kedu ka o nwere ike mee ihe dị otu a, onweghị nnukwu ite, kedu ka ọ ga-esi wee sie nri ga-ezuru mmadụ niile. Ị nwere ike ịtụọ ilu dịka agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta, ịgwa onye ahụ na o nwenatara ihe onye a na-ekwu maka ya nwere, ọ ga-eji wee mee ihe, o nwere ihe o ji eke ike, n'ihi na onye ọbụla nwere nke o ji aja ike, onye ọbụla nwere nke o ji akwụpụta, onye ọbụla nwere nke a na-etu ya. Ọ bụrụ nkwụ ka ọ na-eme ọfụma, ọ bụrụ ezigbo ote nkwụ, ọ bụrụ ji ka ọ na-akọ, ọ bụrụ dị ji, ọ bụrụ onye na-agwọ ọrịa ọfụma, ọ bụrụ ezigbo dibịa. Ya bụ onye ọbụla nwere nke o ji eke ike. Ka anyị ghara ịna-eneni mmadụ, na-enene onye enweghị nke a, ọ dịghị otu a, ọ kwupụtaghị otu a, o toghị ogo, ọ dịghị nke a, ọ dịghị mkpụmkpụ, ọ mahụ mma, imi ya mere nke a, aka ya gbagọrọ agbagọ, ntị ya nwere anyị mara ihe ndị a niile, mana cheta na agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta. Ilu anyị a dị nkenke wee bụrụ ọmalịcha ilu. Ebe a ka anyị ga-ejide ya taa, maka na ilu a kọwara onwe ya. Ọ bụ ezigbo ilu nwere ike iji wee na-aja ma ụmụ gị, ma di gị, ma nwunye gị, ma ndị ọyị gị, ma jiri ya na-aja onye ọbụla ebe ọbụla ị hụrụ onwe gị dịka ebe ị nwere ike ija mmadụ ike. Si onye ahụ jisie ike chetara ya na agbịsị enweghị egbe mana ọ na-achụ nta. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọra mma. Ekelekwa m unu.